Good morning, everybody. Ụtụtụ afọ ọma ndị nke m. Afọ ma mma tata. Afọ tata dịrị anyị mma. Afọ tata weta ihe ọma. Afọ tata weta ogologo ndụ na arụ isi ike. Afọ tata weta ihe akụ akụ, weta ihe enwe enwe, weta udo, weta ọganiru na ndụ anyị dị iche iche n'ụbọchị taa. Ụtụtụ tata dịrị gị mma, gị bụ onye ọma na-ege m ntị. Ọmaka meele gị ise. O nwere okwu m jiri bịa tata bụ ụbọchị afọ. Achọrọ m ikwu okwu n'ihe gbasalụ akwari ọmụmụ. O nwere ndị na-akpụ ya ọda ọmụmụ, nwee ndị na-akpụ ya akwari ọmụmụ. Ọ ya bụ okwu m ji n'aka wee bịa tata bụ ụbọchị afọ. Akwari ọmụmụ a na-ekwu okwu ya mmụọ ọmụmụ, mmụọ mmụba, mmụọ akụ na ụba, mmụọ ego. A goddess of increment, goddess of fertility. Some people, if ife na-agabiga, onwe ya anụ dị ọma mmụta nwa, ọ na-achọgharị nwa, ọ na-agagharị ebe dị iche iche na-achọ ọmụmụ. Ọ bụrụ na ihe si na befa, ọ bụrụ na akwari ọmụmụ emebiri emebi, na ya na siziri onye ọbụla, nwere onye na-atụ ime ebe ahụ. Ezi ọbụla akwari ọmụmụ ya emebiri ya emebi, ị ga-afụdatị na ịtụ ime na-esi ike n'ebe dị ntu a. Ịmụta nwa na-esi ike n'ebe dị ntu a. Akwari ọmụmụ a enwe lineage, enwe family, enwere ụmụnna ndị nwesili ya na mgbe gboo. Ibi ebe ahụ, no mata otu ihe si wee dị, ọmụmụ ga-adị ebe ahụ, onye ọbụla ga na-atụ ime na-amụ. Pọtụ kịta ọ dịrọzi. Ụfọdụ mebie nke ha, asị ha wepụ nọọ ihe ọjọọ, ha bupụ akwari ọmụmụ dị na befa, nọọ ihe ndị gboo, nọọ alụsị, nọọ bụrụ ezigbo ihe, na modernization abatago, civilization abatago, na ụka abatago. Ha kpọrọ ndị ekpere bịa bupụ ọda ọmụmụ dị na befa. Ha wee nọ n'ihe isi ike, ha wee nọlụ n'arịlị, ha wee nọlụ n'ife mgbagwoju anya. Amụta nwa, anụ nwaanyị, ịmụta nwa isi ike. Ọ bụrụ ụmụada nujelu di anuje, ịmụ nwa n'ezi ha bịalụ di a na-afịa arụ. Ịmụ nwa n'ebe fanuje di esi ike, a na-achọghalị nwa achọghalị. Ọ wụrụ ihe ahụ ọda ọmụmụ ahụ ebupụrụ. Ịbụrụ nwaada n'inuje di, ifu na ọmụmụ na-esiri gị ike, ifu na ịmụta nwa na-afịa gị arụ. O nwere ihe bụ ya nọ. Sometimes ọ ihe akwari ọmụmụ a emebiri emebi. Ọ dị gị ntu a, asị nwaanyị nwere ike ije kwube, nwere onye ga-ege gị ntị, enwere onye ga-ajụ gị ese, enwere onye asị gị kọlụ pụọ na ụka abịago, onye ọbụla na modernization na ada akọzi ụdị akụkọ a. Ime ife a na-akpọ itile akwali mkpu. Itile akwali mkpu a, ịma na ọ bụrụ ife ị ga-eme n'ime ije si ka ịbịa dozibe akwali a, ka ịbịa dozie akwali ọmụmụ a, ka ị nabata ya n'ime mmenwu ya, itiela akwali mkpu. Ka ị ga-esi wee tie akwali mkpu a bụ ịbịa n'ezi nna gị, isi ebe a na-anụ gị di, ịbịa n'ezi nna gị, ịpụtara bara na kọmpaụnd na ị na-ekwu n'onwe gị, hei, akwali a ga-ebuchi ya takwa gị o. Mmụọ ọmụmụ ị ga-abatakwa, a ga-ebuchi ya takwa gị n'obi a, ka ihe bịa dị mma. Ijekwube onye bụ okenye n'ezi a, ijekwuru onye abụ okenye si ya, nna anyị, akwali ọmụmụ dịkwanụ mma ka anyị buchigata ya na ngwulu anya. O nwere ike mgbe ahụ ikwuri onye asị ụkọ gheriri ji ezu ike, onye asị ụkọ gheriri pụọ na ịmara ife ị na-ekwu. Itigola akwari mkpu, ime gị ife ikwesị ka ime, itigola akwali ọmụmụ mkpu, ị nabara onwe gị. So
many things ihe ndị gboo emebisiri emebisi o ji ụfọdụ n'ọrụ ruo tata. Ọ bụrụ mmụọ ndị nna nna gị ha bubata asụ gị bupie nọ ya na-egbu gị. A na-agwa gị maka ancestral curse, a na-agwakwa gị maka ancestral blessing. Must everything be about curse? A na-agwa gị na nna nna gị ha dị cost. Ijuzie onwe gị, iju nke gị, ijuzie ihe dị gị na-arụ, isoluzie nke ndị mba ọzọ. Agwa gị bupụ ife nna nna ha bupute, gị bupụ arụsị nna nna gị ha bupute, na kịta na ịma gị ihe. O nwere ife anyị ma, ọ ndị mgbe ochie ya bụ ihe ma ihe. O nwere ihe ndị mgbe gboo fụrụ ha ji wee wekpute ihe. O nwere nke bụ ka ọ bịa chee ngwulu. Enwere ihe a ga-abịa ebupute, arụsị a ga-abịa ebupute, mmụọ a ga-abịa na-akpata na ngwulu. Ọ bụrụ ka ọ bịa chee ngwulu n'ife ike ama mme ụnụ, ihe ọdachi ama mme ụnụ, ebe ị nọ na befe ihe ike na-eme, o tinye gị n'aka ikenga. Ikenga gwụrụ ada ajụ oyi. O tinye gị n'aka ikenga, o tiri ana gị, ime ka move from that place ị nọ. Ị na-apụ from here to here, gwa gị na ihe dị ntu a mere ebe a, ị na-eti mkpu. Ọ ihe ndị gboo debelụ. Mana ibezi were ihe ndị a niile tinye n'azụ, isi na o nwere isi. Agwa gị sị gị na ọkọs aghọrịa gị. Iburuzie ife ndị nna nna gị ha webatalụ na-eche ngwulu, ihe ha ji eme odogwu, ihe ha ji eme dike, bụ onye bụrụ ọgwụ bịa. Ọ bụrụ mmadụ bụ ọgwụ bịa, bifo ọ na-abata na kọmpand ọgwụ niile ada ajịja. Ọ bụrụ mmadụ bịara inyi ọgwụ, bifo ọ na-abata na kọmpand a, ọgwụ onye a bịara inyi ada ajịja. Ndị gboo ewebata ya debe na ngwulu, webata ya nye na ngwulu. Ịpụtazie tata esi na ọ bụrụ ife, ịpụtazie tata esi si je emebie, si je ebupụ. Ịmarozi na ọdịbendị na-alụsi ọrụ ike. Iweluzie nke gị debe n'ụsọ, nke ga abụrụ ife, ilu ị na-ebigharị aka. Ije obodo oyibo, kama ị ga-emebe ọfụma, ị na-ana azụ. Ị na-enejeru ndị ọzọ, anyị sị na ndị a na-eme ọfụma, ndị a na-eme ọfụma. Onye ọbụla ifuru na-eme ọfụma nwere ihe na-akụrụ ya egwu. Onye ọbụla ifuru na-aga n'iru nwere ife na-akụrụ ya egwu. Isi na ndị a na-emebe ọfụma, ibulu ife nna nna ha webatalụ tufuo. Ibulu akwari ọdọ ọmụmụ ndị gboo ji atụ ime amụ nwa, ndị gboo ji akpa ego, iweli ya tufue. Iweli ikenga nna yi tufuo. Isi na ikenga nke ị ga-esenyite, nke ya ma nsenyite. Onye fụrụ nna ya fụrụ ndị gboo. Ịkpọrọ ife gị ife, Igbo si na ịkpọ balụ mkpọkọla eju, agbata obi eweli ekpolu ntụ. Isi na ife a ndị gboo webatara ọ bụrụ ife, o nwere ebe iji azụ a ga na-eme uvu ya na-atọ ọnụ in circle. Ụfọdụ asịfa na ta village be nnafa na-asụfe ọsọ. Anyị igbele igbe dọọdụ taa aja dị na ya. Be nna ga na-achụ gị ọsọ. Ị chọrọ ịnata isi ndị ọjọọ ga-egbu gị, ndị ọjọọ ga-egbu gị. Ke ka isi believe na mmadụ ga-egbu gị? Na be nna gị. Ana-anwụ egburoyi mgbe niile na-alịghalị na ya. Ana-anwụ egburoyi itogide tonie, ipụzie ịmara ife. Isi na be nna gị abụrụzia, iweluzie mba onye ọzọ, iweluzie nke ndị ọzọ, meluzie nke, wesi nọ nke a bụ nke gị, ịgbakọtazie ife dị gị narị, gbakọta ya azụ, o wee na-eme gị ihe. Isi onye ahụ nata be nna ya, ọ na-agba ọsọ, ịmakwa na o nwere ihe be nna mmadụ na-eme n'arụ mmadụ. Be nna enwere ihe ọ na-etinye n'arụ. Ịbata na ngwuru be nna gị, iwe ịgbapụ akpụkwụ gị, were ọkpa na gbalụ 10 toes gagharịa na the compound. Ifo the vibration, ifo the positive energy ga na-eme absorb from the earth. Ifo the positive ọnọdụ ga na-agabiga. O nwere ihe ga na-eme gị, you go to your fatherland. Ibi ebe ahụ ikpolo aja dị na be nna gị, jebe mba anwa. Ikwubi okwu na dị aja, ọ dịlị gị ile. Ọdịbendị na-alụsi ọrụ ike. Ụfọdụ bụ afọ ndị na-eme ọdịnala ya ewelie nọ ndị iberibe, nọ ndị ụwafagwugo, nọ ndị onye gwa anyị. Ewelie nọ ndị amara ozi ife na-eme, na onye na-eme ọdịnala bụ onye amara ife. Onye ọbụla ya na mmụọ so, ife alili ya dị eme, ihe ụta dị eme the person. Ị na-agbalụ be nna gị ọsọ, ị na-agbala anị be nna gị ọsọ. Enwere ụdị ihe ọjọọ mmadụ ga-abụ na-eme gị, ụdị ihe ị ga na-agabiga, ị gaa n'iru ana. Ije n'iru ana je kpesala ana, ife niile abụrụ ọgwụ. Aja kalili nsị, ife niile abụrụ mgbe eji je kekọọ, mgbe eji taa ya. Agwa ị ga-akpọzi na ndị nna nna gị. Gị welu nna nna gị ha debe n'ụsọ. Ịgọba ọfọkpọ nna nna gị, agwa gị na ị na-agọ mmụọ, na onye ọdịnala ị na-agọ mmụọ. Ị na-agọ mmụọ nna nna gị ha ma disappoint gị.
asụ jee kpebelu nke ndị ọcha, jee kpọba Pita, jee kpọba Pọl, kpọba Elija. Onye bụ Elija amarọghị. O nwere ihe ndị ị na-akpọ ga-emelụ gị. Ha ga-ebu ụzọ zachaa ndị nke ha. Ihe aba ancestors ndị ọzọ ndị nwugokwala anwụ. Those people anwụọna. If at all na ha mere exist, they are late. Asị gị n'ọfa ka ọ ya bụ ịkpọba, inwe freedom, mana ịkpọbazie nke gị, ịkpọbazie ndị nke gị a ga-abụfa n'onugo ozugbo. Ihe ndị nna nna gị ha bụ ha n'onugo ozugbo, ha gbara ọsọ bịa mara ihe na-eme gị, ikpoli ya debe n'ụsọ, isi na ọ bụrụ ife, o wee na-agha gị arụ. Ihe ọbụla nna nna gị wepụtara imebili, ọ ga-agharịrị gị ahụ. Adị ekpete ya n'ụka, adị emepụkwa ya na deliverance, ịma mgbata ya n'ọsọ, ịma jete ya n'ụka, ọdịbe ndị delefa. Mana a na-ekwu isi mba, ihe a bụ ihe rụrụ arụ, ihe a bụ ihe ndị mgbe ochie. Ihe ndị mgbe ochie aha ejide gị na-ekelụkọ gị, ihe ndị mgbe ochie aha jide gị na-eme gị ihe. Ọ dị ka ebe a dọrọ na dibịa, ọ dị ka ngwuru dibịa dị. Unu etozie ma na dibịa bụ ihe ndị ọjọọ, ma na dibịa bụrụ ezigbo ife, ma na dibịa bụ ihe ndị akala oyiri nọ ihe nya akọjugo gị isi, gwa gị na ancestral curse so gị. Ị jụrụ ọzọ onye ahụ ancestral curse enwekwa blessing. Nna gị ọ bụ metere ife ọma n'ụwa wee nwụ. Ị na-agba ọsọ ana be nna gị, mana ị na-agba ọsọ ancestral nya curse, but ana nna gị ị na-azụ ya, ị na-azụ ana obi be nna gị. Ị chọọ ka iketa oke na ana nna gị, mana isi na ọdịnala adịrị, ịmara na anaba ọdịnala. Ị na-agba ọsọ be nna gị, be nna gị abụrụ gị ife, ọ na-emebiri gị ihe ruo taa. Onye ọbụla mepe anya, go back to your roots. Onwere ihe ọjọọ dị na ị na-eme ọdịnala, enwere ihe ọjọọ dị na acknowledge forces, spiritual forces so gị is not a bad thing. Akwari ọmụmụ a njiri maka wee bido okwu tata emebie n'ihe ihe niile mmadụ na-agabiga. Amụghị nwa abụrụ na aka kechi gị. Ụfọdụ na-abụ ọda ọmụmụ dị na ezi, ọda ọmụmụ dị na ngwuru ebupụla ebupụ, wee jide onye ọbụla ke agbụ debe. Ị na-agba mbọ ga na-agasasị, ị na-achụ ego ga na-agasasị, isi na ọ bụrụ ife imebisiri ihe ndị nna nna gị ha. Ndị anwa na-asị gị jee bupụ ihe dịbe nna gị, mebie ike nga nna gị, nke nna fadị nke fadị, ha edebie ha ezuo ya, bịa na-asa gị isi na-aghọlị gị weta nke gị ka emebie. Ikwudosi ike na-eso mmụọ, mmụọ ga-emere gị ife. Ikwudosi ike na-eso mmụọ, ihe ọma bịa na ndụ gị, experience ya peace, experience ya peace. Ịgbadebe ọsọ be nna gị, gịnị na-achụ gị n'ezi nna gị? Ana igbere igbedo ọdụ ogwuro gị mgbe a ngwụla ahụ ị nọ, o nwere ndị tara afụfụ ya. Be nna gị anụ nwe itotelefụ ịbịazi kịta ịmara ọzi. Enwere ndị tara, onwe ndị gbara ọbala, onwe ndị gbara okpofu, onwe ndị sọfa wee fụ na ngwuru a kwudosi ike, iwee tota wee mụọ gị, wee fụ ebe ị gbakwasịrị ụkwụ. Acknowledge those people, not the reason. You reject your ancestors, your offspring must surely reject you. Ụmụ gị ga-reject gị. Ndị ahụ tara afụ wee fụ na ngwuru gị kwudo, ndị ahụ tara afụ wee fụ na ezibe nna gị nọdụ na ọ darụ, a wee mụọ gị fụ ebe gbakwasịrị okwu, iwee tozie wee ma na ijebezi ụka, iwee tozie wee mala ife, wee sị na ịfụ n'ụzọ, iwee kpoluzie ndị adebe n'ụzọ, sobezie ndị mba ọzọ, sobezie ancestors ndị ọzọ ịmara ebe ni, ịmakọtanye akụkọ fa, esi na ọha kazi gị mma. I reject ya ndị nna nna gị, i reject ya ndị tara afụfụ n'isi gị, i reject ya ndị emegbulu emegbu, ndị ebulu agha dị iche iche, fa nọdosi ike ka ngwulu a wee kwụrụ, ka wee mụta gị ka ị nwee ebe ị nọ. Amụzie gị, ịmalụzi ihe, esi na ichegharịa na esizie na ihe niile ha mere bụ ife efu. Ime ya ntu a, you will continue to move in circle. Ị ga na-aga agatu iru agatu azụ, ife ị na-eme ga na-ada ghata. Ọ ya ka m si ka nlụtụ aka n'ụbọchị tata. Ụtụtụ afọ dịle gị mma, gị bụ onye ọma na-ege m ntị. Ọ ka bụkwa onye nke gị, eze nwaanyị ọma mmiri, Nnete. Ihe ọma meela onye ukwu, meela onye nta, nke onye chiri ya zelu. Ọgazi bịa gazie na ndụ onye ọbụla bụ onye gboo. Ọgazi bịa gazie na ndụ onye ọbụla na mba ụwa gbaa gburugburu ebe onye anọ na. Ana m ekene onye ọbụla, ana m echeta unu na ịga ọfọm. Ihe ọma bịa mezuo.
ya dịrị onye ọbụla na mma. Biko chiyakwulu your roots, go back to your roots. Ebe anwa ka ike dị, ebe anwa ka power dị, ebe ahụ ka nwere onwe nọ, ebe ahụ ka ihe dị mma dị, ebe a ka ị ga-asị wee tọpụ n'agbụ ọbụla ji gị. Ọ gazi bịa gazie ya dịrị gị na mma. Biko ịnweta vidiyo ma ishie ya, ihe ọma meelụ gị, ọ gazi gazielu gị. Ihe ọwụna itile aka ga-agara gị agalụ. Uke ụchụ ama mgbachu gị. Osisi fụrụ gị na-atụ nkwe, osisi amajiri dapụ. Onye isi gị na-awa aja jiri nke echụọ. Ọ bịara egbu anyị gbuo onwe ya. Nkili nkili ka a na-ekiri ododo, ejiri ododo enyi ozu. Okilikili ka a na-agba ukwu ose, adali ukwu ose enu. Ojiọfọ ga-ana. Ihe ọma meelụ gị n'ụbọchị tata. Ya gazielu gị ka ọ dị mgbe ọzọ. Anyị ga-afụkwa oge ọzọ. Chetakwa na ịnweta vidiyo a ishia ya. Ọ ka bụ onye nke gị, Eze Nwaanyị Ọma Mmiri, Nne.